ụbọchị taa ụbọchị gị na arụ ụbọchị taa wee ekod arụ bụ okere mbọsị a na-eme ekod arụ ụbọchị a na-eme ekod arụ ma bụ na afọ emechara ori egbugbu abazi ekod arụ ahụ gwara ndị okodo ọ bụ ndị okodo ndị nwere ekod arụ this year 2021 anyị na-eme n'anya ya na-eme ya ọ ga-aga egbe anyị onye nke ahụ my brother ọgwa my brother bụ ndị okodo anyị na-eme ga-aga egbe anyị n'anya ya ọ nwere ekọdụ ndị okodo na-aga n'iru otu agha azazi eme ya na arụ anyị na-esorokwa otu ga-aga egbo arụ sedere otu usubiri egbo arụ sedere so ihe anyị na-eme n'arụ bụ ihe gosiri egosi anyị na-eme n'arụ ekpo na-ete n'ogo ka iwe n'ike vidio kwa ekpo ndị na-ete n'ogo emechazi eme gaghachitakwa aga